Yes, I am Rufus Obas. He had married 10 young wine. Cosmates him for that matter. And the woman I rather like why you want you. I'm not aware of organization. Eh? Rufus, oh, a man moduka ha paria bogage. Ile charamanya boga monyara. Eh? Emeregi Gateman yari giba. Ichoshim sak yage. Now next time me boro monyara. Igama oduka mano. Yes. I like me please next time. My own one again when next time. And when next time, next time, back and mamma will talk again. Across on that. No, we get a map on a pumo. It's some I got sack him next time. Rufus ordinary security. More ordinary security. Here, here. Chief security officer. Well trained Atlanta Brigade. Here, Bunga. No, we give me upon the cooker. Let my work. Tupum ne mepelanya. Acho me hoga gate. Rufus. Eh? Where je me ogi. Ingurubani mi. Not of organization. Rufus. Ordinary Gateman. Huh? I want them ben again na nguyo. Boge share. Le pala Rufus mpakara Gateman ya manijiri. Bia do ma gate shi ache bande man. Enwore masha ndeli anyi hayara Gateman. Right, you will reach it for your car. As I sit I let me hear the sign. And where bench? I don't know what to change. I'm not going to go again when I'm not. Mucha kama kwa ndugu jina. Na ndio hiyo wono shibiri suochi ndio kama ngoro. Inapo nake ile inapo kila. Weta. Ejina me raro mbamraro. Ijine meka moja. Ablo sodranga. Noranga ma no bianga be wuro telegenu manu man hari. Ele go zo nwa kapia ngwa kwa page. Ni kamba se be wura maki. Mbabia pataro fire. Bia be ko ni mo offside. Bia ni ngol, mo na la mo ni. Bia na ba right. Super Eagles. Rufus! Tupo ba ku ni hanu kama ma get mo meshi. Ala bi siri o tag. I am school. E ga ke mo ihe ke e ga ka mo ogi. Bam. Bam ihe nwanyi yi na ana na nwanyi. Manke nu manka, manke okuru manke mbada. Giri o tu siki ga school. Nwake enwa kwanke we ihe. Nne gi ozuji brega azuji. Nne ku gi just la pon. Isu nwoke na ala, isu mu eri na ala gi la pon. Forum style, o cha isu. O wa ra mi ando, mera mi afiom. Se bia me pere gozi. Le ko tin. Ya ku di ihe umu Israel teenage akwada. Le ko tin. Umu chemri re so na magana gi take you. Bia me pere gozi. Jagafen. Jagafen, come on, Gafen. Jagafen. Hey, me to break one. Konalo chanamia. Ima with me, tatamri na tasagani na here le hero. Echo me to le one. Le ihe ni la sala. Eru go do fi dem bottom. Ah, ga tani anya. Isu measure na agba ya 100 na mba mwa na mwa sa. Iki measure bi ke measure na hu gi. Iki measure bi ke. Rio te. Na Rufus ya ko bere gi. Mo. Iki measure gi.
Also, I get up to table here for Ghana. Equalize 7,000. It's my get on that you could think or the way would you. Okay, one and new. Get joy. I'll get on one now. Zeke. Oh, may I say rest in peace. Dr. Nana Zeke, the Zeke of Africa. Joy. It's a great Joshua around. Joy, yeah, I will knock out. Yeah, I will knock out. Agree with that. Put that. Akwadola m gị aka na ntị na gị abịa ụlọ na ngalaba ma mgbe m mechitabere. Akwadola m gị ịmakwa onye gị na ya na-ekwu odogwu na-eshiri ọra nke mbụ ndị ụmụ ọzọ akpakata elo nke mbụ ndị mba nnọ anwụkwara m anwụ ngwa shi na ngalaba m apụọ. Oge ọwụla nri ịhụrụ nri ị ga-erigide nri n'ụlọ awụmwọ ndị bịa nne ka m gwa ofu ihe n'ụwa ga-egburiri nwoke ka m gwa gị agwa ngwa si ebe a pụọ ọgịnị ịnọ nga nnọọ inye isi gị n'ọnụ nnọọ na-apụta Rufus a nọrọ na gate chọrọ iji ogologo egbe ntị ya agbagbu obere mata gị nọrọ ga na-eri nri agbagbu esi gbagbu gịnị gba aga esi Rufus, nke na-akparị nwa m nwaanyị na-amaje. Madam, mụ ya kparịkwa ya. Enwe mkparị gịnị ka mkparịkwara na ya? Ofe egwere ya na onwe ike ịgba ụtọ shinga. Pụọ. Ọwụ mkparị. Isi na ịkparị ihe? Mba. Agwara m ekwu na ọ ga-agba ụtọ shinga pụọ ya mkparị. Nke iji wụrụkwa na onye? Isi security officer. Chief security officer ga ọrụ iberibe ga ọkwa ọnwụ naanị imepe geeti mechie nwere nọ. Madam, awụ m na mba ọwụ m a ndị ka na-emechi geeti na-emepewu ndị ka sekuriti mgbe ochie ndị ka na-eji osisi na batin ma ọwụ tanga ụtalị ndị ka na geeti na-eyi uniform ihe nwu digital security officer CSO Rufus Obasi artillery ihe awa egbe rank ka m bụ ihe a mba nwa m agwara m gị ihe metụwala nwoke a n'isi ihe na-eme Rufus a n'isi isi adịghị ya mma. Rufus biko ga mepere nwa m nwaanyị ụzọ. Madam, ịtụrashi yela ya ịtụrashi mụ mepe ụzọ ka onye agafere ọ gagwara m sị m onye ọbụla gba ụtọ ma ọwụ onye nne ma ọwụ onye nna ma ọwụ nkịta bụrụ ụtọ gafee nga na mekwukwula ya gafee o chefudere ịgwa m maka gụnwa o nwere ụtọ ji kwute dị okwu gụnwa sị bụrụkwa ụtọ na ga agafekwele so who is naked will not pass here onye ọbụla gba ụtọ aga agafe. Chief gwara gị? Yes, ọ chief gwara ya. Ngwanụ mụnwa nwunye chief ana m enye gị iwu gada mepere nwa m nwaanyị gị onye m nụrụ pụta ama mgbe m nwere ewu hedin chief agwaghị m na enwere onye ọ ga-eme ihe nye iwu ya onye ahụ enyegharịa ọ gwaghị m otu ahụ eweli iwe o rula gị nke ịgbagha m okwu n'ụlọ. Madam, agbaghachigara m gị okwu ihe m na-agwa gị enwe ihe ọrụ m ka m chere ka m na-arụ nga ọmụọ dị chief security officer Rufus Obasi ọmụọ. Ngwanụ anyị ga-ahụ isi ya. Adamome soro m. Adamome bụrụ ụtọ sị nne gị gaa yirikwe n'akwa isi a mụrụ ụkwụ ka chekeleke Chukwu sọrọ gị na ihe awụ oge ogoro ya bụrụ na oge ogoro ndị ọdị nọrọ ga na-abamba ya ana m ize shile from nowhere vururu gị lala bịa laa n'elu mgbụrụ na egbo gbarịa ejila briz ahụ ebe a ọ bụrụ bịa ha na gị gakwa skul were okwute eti na akpa ka ọ rewe gị ego na aga briz na-ewere ga-apịa gị na wọl ndị mmadụ
onye ọbụla tiri isi onye ọbụla tiri isi onye ọbụla tiri isi ntụtụrụ ndazi mla mmadụ n'ihi n'ụlọ mmanya saa mmadụ ọ dị egwu bịa ọ dị eleghị maka mmadụ mmụọ ike na-abịa gbara ka egwu ọrụ ugwu ịchọ ntụ oyi mana nne o doro m anya na Rufus agbaghị aka arụ ọrụ nche a ọ na-arụ ọ doro n'onye ọbụla ịnụ nga mgbe ọ kwuru si chief nyere ikikere iji na-eme ihe ọla sọrọ ya n'ụlọ nne ekweghịkwa m nke a karịrị ihe chief sị gị nke a karịrị ihe chief ala mbanụ Chineke lekwe bịa Rufus bịa Rufus gị nwa bịara na ngalaba m ebe m na-esi nri bịa zụrụ banana m chọrọ iji ahazi chifu salad ọ ga-eri anwụọla m anwụ isi na ihe ikpu n'isi mere gị na-ahụcha ụzọ bụpịa isi adịghị mma banana niile m raga ma nke m ji ga ma nke m tụrụ gị n'ahụ enwere ka ịhụrụ aha chief ọrụ nke m na-ekwu gị bịa gị na-ekwu mbọsọ ọzọ tụte ihe abalị imepere ọnụ nga m nọ mmechie gị ike Rufus anụ m na-agwa gị okwu gị na-acha m okwu akwa ya mụnwa ka ị na-agwa okwu kama ị ga-ayọ mgbaghara mụnwa ị ka na-ekwu okwu ị ka nwere ọnụ ije eri ji na ede ị ka nwere ọnụ ije eri ji na ede na-agwa m okwu kama ị ga-ayọ mgbaghara akwa ya n'ụlọ a ị ga-ayọ mgbaghara na m onye na-eshi nri mụa sekuriti onye nche ya oge mgbaghara mbọsị ọzọ imepụrụ ọnụ gị kwuo obi ụka ihe awụfọ ndị oshi na ụmụ anụmanụ igwe ya mbọsị ọzọ m were akwụkwọ gị anụ ọhịa igwe na merere mbụbara ahụ na-ahụ onwe ya dịka oke nnụnụ bịa Rufus m ga-agwarịrị chief ihe anyị m ga-agwarịrị ya ị ga-anọ ụda ya ịnwụọla anwụọ gba nkịtị ana m aga ịgwa chief Rufus na-asị m gị na m na-aga ịgwa chief ị gbara nkịtị enyi geze ntị m agwa gị ma iche na ọmụ na gị nọ nga iche na otu ị nọ na-agagharị na ọmụ na gị nọ na-agagharị ngwa gị ndị mụ na ha na-eche nche n'oge oge iche na ọ bụrụ na lakpuo mụ alakpuo ngwa gị mmụọ ndị mmadụ ndị nke nwụrụ anwụ ndị nke ka na-anwụ anwụ mụ na ha nọ na-agagharị ihe emepe ọ na-ekwu okwu nga ngwa gị spirit ụmụ ihe ndị na-efegharị n'abalị mụ na ha nọ ihe emepe ọnụ na-ekwu ya andụ mbọsị ọzọ imepụrụ ọnụ nga m nọ apụpụrụ apụ na oji ọfụma ka mgba gị n'ụgbọ krishi gị apụpụ achọ m ịgwa ihe agwa ofu mgbọ nọ nga emele ihe a Rufus magina ofu mgbọ emekwala ihe a na ojie n'ofe ebe ma agwa ihe a mgbe o kwuru na nna gị gwa chief enwekwe mgbe o kwuru sị gị ka ihe ga-enye Rufus ikikere ile madam ya anya n'anya na-agwa ya okwu ọwụ na ya na ndị mmụọ adịa emekọ ka ihe ọwụ ị ga-eri gị na kanopi kwa nga mmadụ na-ada achị dakwa achị mmiri fie ọkwa
akwadozi na Rufus ka ọ na-eme ihe anụ ọ na-emebe nwaanyị biko kpọọ ya ugbu a ka ọ mebere nwa gate ka o nwee ike gawa skuul. Ole dị ihe ikwuru ihe a kedu ihe na-achọ ịkọrọ m mụnwa nyere Rufus iwu mmachibido n'ụzọ n'ama anyị na nwaanyị agaghị esi ebe ahụ gafee ketekwa mma o jiri ojiji dịka nwatakịrị si n'ụlọ azụrụ azụ ọ bụghị jiri oji ka onye ara na-agagharị. Chief, ị kwesịrị ịmata dat na nwaanyị etoola. Nwa abụghị izi obere nwa ọ torola ihe eji mmadụ eme. Biko kpọọ Rufus ka o mepere ụzọ ka ọ nwee ike gawa skuul. Ka m mee ka ị mara ma ọ bụ na ị maghị mụ na ka bụ nwa ogbogbo nwa ya gị ya saga ahụ n'afọ kedu ihe ọ maara mkpụrụ oje na-akụnye n'ime ya ka ọ na-eme isi ike agaghị enyere ya aka. Ihe m na-achọ ime ka ị mara bụ na o nweghị ike isi na ụzọ na-amaghị gafee karịkwa ma o jiri oje dị mma gosiri na o si n'ezinụlọ mara ihe ezinụlọ azụziri cheta na mụ onwe m n'ebe a na m nwere ụzọ ndụ na m nwere ụzọ m si eme ihe ziri ezi ahaziri m onwe m ahazi o kwesịrị ekwesị na ada anyị ga-eso nzọụkwụ m ma ọ bụrụ na ọ bụghị otu ahụ lekwe ihe mgbabara lee otiti nwatakịrị na-akụnye mkpụrụ ọjọọ n'ime ya gọzie ihe na-amaghị ihe ọ apụta n'ụzọ a na-eme mmadụ akacha. Chief ọ sị na ọ bụ na ịgbanweghị akwa gị na Rufus agaghị emepere gị ụzọ na ị kwesịrị ịgbanwe akwa gị dịka nwatakịrị si n'ezinụlọ efe m niile ọ dịghị otu a ọ chọrọ m nye ya efe ndị mbe ka ahụ ya na-aga skuul ụmụ klaasị m na-achị m ọchị ọkwa ya na-aga bụ m agbanye ofu n'okwu efe ọbụla mgbanyekwa ụlọ akwụkwọ m n'ụlọ ahụ ọgbanye maka m. Chief onye nyere m ikikere ihe niile m nwere ọ sị m na ya bụrụ na m ga-elezi nwa ya nwaanyị anya na-ele ụmụ efe ndị oyi gasịkwa na ndị ka oyi maka mụrụ ọrụ arụzie ya ọfụma na ọ ga-ewere ụgwọ nwa m tinye ya ihe n'elu mana madam ya na-eshi anya nkịrịka ọnwụ madam shiga nkịrịnka ọnwụ n'ihe ị ga-erite n'ihe leba gwa gị madam shie nkịrịnka ọnwụ shikwuo nkịrịnka ọnwụ madam tie mkpu ya kpọọ gị aka ntị saa aka gị laa ya na ntị ihe m gwara gị leba gwa gị otu m si arụ ọrụ ebe m na-arụ ana m enye efe chaa mgbe ụfọdụ ihe ị ga-eme ọ gị mara gbuo ama m si ya dị ka iji ọgwụ ọṅụrụ ma agbara ndị gị na ha si arụ ọrụ gị ụdị ọbụla na-atụ gị ụjọ ma nke ahụ na-akpọ kuku na-eshi nri ị ga na-erizi nri otu m si eri nri ebe m na-arụ ọrụ ime ha anaghị ime ka onwere agbara nọ gị n'azụ bịa isi anyị gị salad ya ebutere gị isi anyị ga-akụ ewu ya ewetara gị ozugbo uche nọkwa n'ahịa egwu ime uche na-abịa abịa adasị isi abụọ ka aka mma nọabịa ka ara na-eshi na-enweghị chachachacha ihe ikwu na uche na ya tụlee ya ọwụghị ihe uche akwa m na-eme ya na-agara m ọ bụrụ na mụnwa na-eme ya na-agara m kezie maka gị ọ ga-agara gị gaziere gị ọfụma mana anyị m na-ekwukwe ụkwa ebido ohe na-agara gị na chifu were gotie gị n'ụgwọ ọnwa gị bịa gị chefuzie m mkpebi ihe kpebiri ekpebi ndị Igbo anyị si isi ekwerekwe ndị Igbo anyị so obi ụka ekwerekwe isi ka ejikwa m iwu onye Igbo eje tụgharịzi ya atụgharị mba nwata kọwara ilu atụrụ atụ mara na ebe jiri mefrọ ya onye Igbo ka ịwụ ihe nọ ga-ahụ nwanne m ihe ikwu na arị na-eso ya sụọ ọnwụ na gị ga-eri egwu a ka igwu onwere ego nọtụ gị na akpa dị aka m pụọ na m ji ezu mmiri oyi na bred ọgama nọ ya pụọ na m ji mmiri oyi na bred nwakpọrọ gwa nna ha gbeghị gị ogbere mmiri bịa hapụ eto gị ogbere mmiri enweghị ego njiri ahụ kanta enwe mgbe a gwara gị ihe na-aga achọ stori ga mana ya were ebe kpọrọ m nsogbu i were gị kọrọ m
Leno, barato mmiri na bọọlụ na anyị ma. Umme Samuel. Oji mbamba. Ada sị agwọ mụ na gị igbu ọ dị iberishi ole. Ihe mụ na gị gbakwara na ịgbara m na ị ga-echebara iche mana ma nyaghachikwa m oji. Inyebekwa n'ụwa iji adịkpapụpụpụ oji. Ya ọrụ maka ego. Enwe nsogbu n'ụra ahụ. Chere o, ma ị ga na-enye m oge ọwụla mụ nwa chọrọ ya. Onye ka iji nwayọ? Ọ dị ka ime onye nwụ. Awụ m odogwu na-eshiri ọra. Nke mbụ ndị ụmụ ọzọ. Atakata elo nke mbụ ndị mba anọ. Ya enweghị ihe ọbụla ị chọrọ nna gị nye gị ma hachiri gị ya pịa gị ya. Onye ịkọga na ama ka ogologo akọ zaa m ajụjụ m jụrụ gị. Ị ga na-enye m nri oge ọbụla m chọrọ ya. Adakụ akpụ mmiri n'ọnụ. Ya ịma ọkwa m nwe n'ụlọ. Ọ wee ma ọkwa m ọnọdụ ọkwa m nwere n'ụlọ. Onye ọbụla m si ga-eri nri ga-eri. Onye naghị nyego nri. Bịa. Ọ dị ka ka m na-akọ aja mbela gwa. Chere, ama m ka ebe m esi. Egwu eme. Ka m bido na mkpụrụ osisi. Ihe a, ị ma na ihe ọwụ. Ọ maka ịhụ. Obiọma m akwụsịrị ụtọ. Nwoke bịara. Ndị na-eme n'otu ahụ. Ndị na-eme n'ahụ. Onye mgbe ibu ka ahụ. Kalite. Ndị nwaanyị ga-ekazi ya. Mba. Taba nne m tawa. Tawa maka ihe ama m na ama m ebe ga-eche eji asị ya. Apa ya? Itu apa ton no kage? Itu ton nem tawa. Maju mata. Ya, Egwu eme. tatam. Ekuniegu. Ngenye gini. Iya mu mi ge boso. Ahụ dị niile gị na-eshi mmiri. Nga. Adị kwa gị onye mụ. Ewepụta ọmụ ọbụdị onye si dị ya. Ahụ n'anya maka Rufus. Akwa ịma na agwa ọjọọ gị mere nwa ji ọ gaghị ụlọ akwụkwọ ụnyaahụ. Ugbu ọ kwadochakwala ịga ụlọ akwụkwọ, ọ chọrọ ịpụ. Biko gbapere ya gate ka ọ pụọ. Madam egwa nke eziokwu aga m aka m ụkwụ m agaghị eso n'ụdị ọzụzụ ị na-enye nwa. Nke oyi echi niile gara aga kada mma karịa ka gị sị m ga-agbapere ya gate ma madam ọ ga-ekwe omume. Baịbụl sị zụọ nwata dị ka ụkpụrụ Chineke si wee dị. Lee nwaanyị lee ihe oyi enwere ihe na-ana ahụ na mmadụ na m bịa gbapere ya gate. O kwuru omume nwere ka bịa gbapere gate. Mụa gbapere gị gate. Mami, ọ gwara m gị na onye a ọ na-anụ ntị. Isi arịa ya ma ọ na-eko eko. Isi gwọrọ ya, ezigbo isi gwọrọ ya. Mụ na mụa na-ekozi eko. Chief Security Officer. Onye nche azụrụ zuji ọfụma. Oge mba na-ekwu gị na-agbara m nkwụ koi. Mụa ka ị na-agbara okwu koi were aka dịla n'ukwu. Man, ihe na-eme m n'isi ebe ihe na-eme m n'isi bịa gbapee gate. Bịa gbapee gate ma ahụ. Bịa ngwa o zuola gị. Nye m key ahụ.
Adam, Kin, Biko, Oga, onye zuru Kin, nye Oga kakwana mma mbasuru Oga miwe. Arụ na-echeche m n'ọnụ, gị kwụsị echeche m n'ọnụ. Otu Kin nọ na aga m enyeli mmadụ. Maka Oga eche onye m Kin ọsị m ma mmadụ ọbụla Chineke kere eke na m ewerekwala Kin enye ya. Biko aga m enyeli ya. Bịa, Rufus, ka m na-ekwu okwu ị na-achọ ịpụ. O nwere ihe na-eme gị n'isi. Adam, nga mụ na gị nọ na nga ọfịs m. Ihe ọbụla dị gị. Enwere m ebe m na-eche nche. Enwere m ebe m na-anọ na mmadụ kwa aka m nye omụrụ onye ọwụ. Enwere ebe m na-anọ dazụ onye ti isi mmesho otu agbawa ya okpokiri isi. Adam, biko. Achọ m na mmadụ nwe problem. Ka m ga Adam, ewekuli iwe. Ọkụ na otu ọcha agbakashi ọnụ nno ekwu inye niile n'iya n'ọnụ. Ọkụ ịhụ n'iya onye kochiri n'ọgwụ dị n'ụlọ a ọkụ ị na-ahụ ya. Nna gị nyere ya aka o ji eme ihe niile ọ dị. Nna gị si ya kparịwakwanụ gị. Mana ama m ihe a ga-eme. A ga-emerịrị ihe n'okwu a. Ọkụ ịhụrụ okwu a, a ga-emerịrị ihe. Mekwa ya ọsịsọ maka ike agwụla m. Mmiri eme ya mekwukwa onwe m n'ụlọ ahụ. Mba nụrụ nwa m. Ị ga na-eme ihe dị otu ahụ. Ị ga-eme ihe dị otu ahụ. Mona Lisa, come back here. Let's stay now, sister. Hey, what you for that topic? What you tell me? So what get man? You have to go there. Come on, get somebody kill him. Ngabroni. Enyi. Mina mo di ke shebutere mi agam na no. Ge hap. Onye ọzọ nọ m na zina agba. Mụ agaje butere gị nri. Ama m na nwere ụmụ ihe ndị na-esogharị gị, enwere ụmụ ihe ndị na-esogharị gị na-asị. Ọwụ nna gị kwụ. Mana ọwụ onye ka ewere n'isi agba sampụ ka m na-agwa. Ihe m na-agwa gị na awụ, ma ị na-eburu ihe nri ahụ bute n'ụlọ ọrụ m, ihe m ga-eme gị. Ntị nụ ya kwawuru uru. Kem ji wuru ozugbo gị, ka kem ji wuru nwa gị kpọtara nga. Cleaner. N'iwu onye na-asacha na mkpocha abịa n'ọrụ gọọmenti aka nga ọmawụ the chief security officer CSO aga m agwa gị tụlee ya ọrịa iwe wegogodo m mana ntị ịgwa gị na awụ mgbakachi nwa hapụ ibutere ya mgbochizie gị ụdị mmadụ ihe mgbochizie gị ihe ọkụ ji nchoke eme adị m ekwu ka ọ ka m kwuo nwa mụ adị m ekwu ka m kwuo. sị gị ka ihe ga-enye Rufus ikikere ile madam anya anya n'anya na-agba ya okwu ọwụ na ya na ndị mmụọ abịa emekọ. Gee ntị ka m gwa gị ya ụmụ ilechara anya hụ na ime ike ịgbanwe iji ụdị ojiji ndị a mere ure were na-agagharị na-eme mmadụ ihere mana ị gaghị akwụkwọ ọzọ nna m gwara m sị ọkwụrụ ejighị akarị onye kụrụ ya etu ụlọ ọgwụrụ si wee too onye kụrụ ya bilo ka dị aghọrọ ya. Mmadụ gbakwa m nọ n'oge wa ga-emepe ọnụ gị kwuo ihe agakwa m ekwe so otu ịdị na ịchọrọ ka m kụchiri ị na-aga skulu maka otu m si ejikwa ọkwa ya. Gee m ntị ọzọ o nwere okwu a na-ekwu sị gbam aha gị ka m gbanwe onye iwu ụdị ojiji na-eji na-egosi ndị mmadụ ihe nwụ gosi ezinụlọ isi ya pụta ụlọ mara ụlọ ndị ara ka m mee ka o doo ya anya na mmadụ anabata ụdịrị ihe ndị a ihe mmadụ kpọrọ nkịtị ya ka ọ na-asa ụdị ojiji na-eji ga-egosi ndị mmadụ ihe nwụ gosikwa nke isi pụta ka m mee ka o doo ya anya ihe niile dị gị n'aka ugbu a gị ma ga-ekpebi ma na-aga akwụkwọ ma na-aga akwụkwọ
nke onye ikpebi mana ọ bụrụ ị ga-aga akwụkwọ ị ga-agbanwe onye elu ụdị ojii ndị ije ime ike isi mba ụdị dị ojii asị pụọ ọzọ ọ gaghị eme eme ka m mee ka o doghị anya. Daddy, hello, Daddy. Onye mmadụ batara n'ụlọ ka eke gboo mmadụ ga-aga ịmụ nwa mgbu onwe ya ụlọ ka ga-ekwe mmadụ nwe ike ozugbo akpa na-egbu azụzụ gharị agagharị na-enwefọsịgharị mmadụ dị mkpa ha n'obodo ka mba nụ ọ ga-emere na nwanne m nwoke era na ụmụakwụkwọ ugbu a na-enweghị nnọọ nsọpụrụ nwatakịrị m si butere mmiri ya nọ ga-akụ ahụ enweghị onye agwatụfọ m akparị m a m ji lecha anya sị ngwa na ebe ị pụtara ka inwe ike ga-butetụrụ mmiri ka m rie. Hai Rufus, ị chọrọ ịkparị m? Esi m ga-ebutere gị dịkpa ha ka m odogwu na-eshiri ọra nke mbụ ụmụ ọzọ odogwu na-egbusi odogwu na-achị odogwu atakata elo nke mbụ mba anọ shire gị butere gị nri ka irie ụwa sụkwa gị ọdụ ejiri ihe aji chụọ aja ụwa mee gị ụwa sụọ gị ọdụ chere ọnwa ka ị na-agwa gịnị ka ị ga-eme ya wepụkwana mgbe ọnwụ na ọdị m ugbu a ana m agbajichara gị n'ụkwụ abụọ ị hụrụ liva gị ana m agbawala ya mana ọ ndị nnọọ ndị agbara atakata agbara mụ na ha na-arụ ọrụ ọ ha lechara ya sị m hapụ gị gaa butere m nri chọkwa gị tinye poizin mana ndị mụ na ha na-arụ ọrụ n'ụlọ a ga-agwa m na itiri ya pot gaa bute nne ya ha ayọọla mgbaghara n'isi gị gaa bute nne ya aka m adịghị enwekwe Chineke makwa na enweghị mmere gị enwekwe ihe ọjọọ m gwara gị Chineke just gawa gaa butere m mama hapụ ya onye m na akọ onwe isi gwere tikwe ezigbo anụ abụọ na mmiri jụrụ oyi oge agaghị mgbe m ga-eji aka m hazie ekwere m gị nkwa aga m eji aka m hazie ihe niile a obi ga-adịkwa gị mma ọzọ ada ma ọ Rufus madam ahụla m na ọ bụ ihe chief gwara gị ka ị na-eme anyị m ji bịakwanụ ka anyị taa ntị dịka nne na nwa madam kamgbe m kwara m hata onye wee nye oge gị mbụ ikwu eziokwu asị onye kwu eziokwu ya nwere onwe ikwukwere nze chọrọ ka anyị taa ntị dị ka nne na nwa ị gaghị awụ nne m maka na nne m enweghị ga-eme nne m asọpọtụ onye ga-agba ụtọ ọ dịghị pọsịbụl
nsogbu anọ ihe m si ka m ji ọnụ gị wụ ele ihe m ga-enye gị ka nwa m nwaanyị nwee ike nwere onwe ya na-apụ apụ na-abata abata ọ ga-adị n'etiti mụ na gị chief agaghị ama Rufus na mụ kpọrọ gị ndị nkụzi na-akụzi n'ụlọ akwụkwọ ada nwaanyị ndị m maara mgbe gboo ori akpọfula m na mmadụ na-akọrọ m ụdị efe ada nwaanyị na-eyi na-abịa n'ụlọ akwụkwọ dịka onye ebe ọtọ ihere na-emezi m ọcha adịghịrị gị maka na obe mgbe m gwara gị lekwe Chief, ofu ihe m ji mara gị n'elu ụwa bụ ndụ eziokwu. Ụta adịghị m. A sị eziokwu wụ ndụ. Ị gwabeghị na enweghị onye gbara gbara m. Mana ikwupụla ya taa, Chineke ga-agọzi gị maka eziokwu ahụ. Ihe dị na ya ahụ, ana m achọ ka Abuja. Ụmụ ndị mụ na ha nwere ihe anyị ji ahazi ebe ahụ. Ngacha ma lọta, ma tupu m alọta, ka m na-enye gị iwu mmachibido n'ụzọ ọnụ amaghị. Chief, ịgwa gị ka eziokwu, oke ikwuru ihe na ya mana Baịbụl sị zụlite nwata dịka ụkpụrụ Chineke si wee dị. Ekwenyere m na nwaanyị gị nwere ọrụ ndị ọ ga-arụ. Mụ onye mgbachi geti na mmepe, aga m eme ka ya nwunye gị shi ga-abụ mana ana m echekwenu na nwaanyị gị kwesịrị ịrụtụ aka nye tukwe n'aka maka ọ n'ime ụlọ ka ọ na-eche yiri akwa ndị apụta. Rufus, nye ụgwọ nwa gị atụkwasịra m ego n'elu ka ị na-elekọta onwe gị. Ama m na ọ dịghị ofele ịrụ ọrụ a agbaala mbọ onwe isi kama ihe m na-agwa gị bụ amarago m na ihe ọnwụnwa ga-abịara gị n'ozi ya m ziri gị mana achọrọ m ka ị merie ọnwụnwa ahụ. Achọrọ m ka ị dachapụ. Chief, ọnwụnwa ga-abịa karịa ihe mgbu n'aka na onwe ọbụla bịara tupu ihe ikwupụrụ na enwe mmadụ Chineke kere ma nwaanyị gị ma onye ọbụla ma nkịta ga-eshi nga bụrụ ụtọ shi nga pụọ ihe ọnọkat kama Chief mgbọbụ onye ọdọ ụra gị ozi ya mgbe ị na-alọtara onye ụsọrọ ya wụrụ onye ga-agafe n'ụzọ ọ na-ama na-ejighị efe dị mma a ga-ele ya sị nụnụ ya. Chief, ana m ihe kwuru aga m agharịpụ gị okwu gị dị mma aga m arụ ọrụ arụchie ike dịka onye were m n'ọrụ ya nwoke ọgụ nwa chi were rikpuo ya enweghị onye ọbụla ma nwaanyị go ma ada gị nwaanyị ga-agba ụtọ isi na geeti ahapụ. Chief, ịgbalịala biko ihe ị nyere m so Chineke ga-agọzi gị ihe na-aga na Abuja ọ ga-enwe isi ọ ga-enwe isi. Chief, thank you. Chief kwukwere ya ekwu. Chief kwukwere ya ekwu. Chief gwara m ya agwa. Aga m adaba n'ọnwụ. Ọ gwara m agwa, yes. Ọ bụrụ ihe ọbụla mụ na Chief kwuru ka m ga-abịa gwa gị. Mba. Chief, ị hụrụ ụzọ. Madam eweliwe agụ m emelie. Nwata eteto were ogodo nna ya jụa ikuku fee nsogbu ga-adịkwa ị na-anụ afọ ike okpukpu anya. Rufus. Welcome. Rufus. Ke kpọga m ahụ taa adịrị m aka na ọ dịkwa na mma. N'ihe mere mgbe ọbụla ị hụrụ m n'iwe na-ewe mgbe ọbụla m hụrụ gị iwe na-ewe m onwe yara ka mgbe ọbụla m hụrụ gị iwe na-ewe m ihe anọ m ga-ahụ ọrụ m ka m na-ahụ ịmana iwe ọmarịcha nwoke na ihe na-acha nnọọ ka ndị ọcha
mana ijọkwa n'ezigbo njọ ma iwe ewe gị mana ewetara m gị mmanya oyi aka nrọ kishi gị jụụ mama achọ m ịṅụ were mmanya gị fọsị bido na mmiri n'ahụ gị n'anya bidokwa na mmiri n'ahụ gị n'anya isi na-ahụ m n'anya ihe ikwuru na ị na-ahụ m n'anya oshigi n'ime ime obi ka jọs okwu gị aka m ike na-agbapụrụ gị geti ka ị na-abụ ma m na-ahụ gị n'anya m ga na-eme ihe ị kwesịrị na ịmụ onye nwa na ruru nna aha ka ị kpọrọ m ruru enwebụkwa onye kpọrọ m aha mana ya ihe niile ya na-eme mgbe ụfọdụ m na-abara gị mgbe ụfọdụ ọwụchakwa m nwa na-eme ahụ mgbakasị ịma mmadụ ibukwe na-egbe n'ọnụ ihe bụ omenala ebe omenelu echi dị ime echi ebuka nwata eteto were ọgọdọ nna ya jụa ikuku fee nsogbu ga-adịkwa ị na-anụ afọ ike ọkụkọ anya echi dị ime onye mere ya ka mụ ewe Ajai. Mgbe wangwa ime m ji hụ gị n'anya ihe m ji hụ gị n'anya wụ otu ị na-eshi ekechi onwe gị ọfụma otu ị na-eshi akpakọta onwe gị ọnụ otu ahụ gị na-eshi akwọ mmịkwụ mgbe ọbụla isi nọ n'ihu gị ete anyị agafe mgbe enwe onye ga-ahụ gị kweta na ụmụ nwa kịrịkịrị ahịa ka ị na-ere otu iche ekechi onwe gị bịa nwoke Mbaise na ị chọọla onye ga-egwugharị onye ga-ekparịgbo na tọba ọnịchele ịchọwa ị ga-erasị likọta owu na ọnụ si m cherasị gị loo ọ bụkwa ọnụ si ka m cherasị gị ana m ekwunyere gị mgbe nwa ngwa ana m eto gị mgbe ana m aja gị mma ana m enye gị ekele maka na ị mere ezigbo mma ọ bụrụ na ọwụ bịa mma gị m nọkọta m ezu ezu ọ bụrụ na ọwụ mma ị mana m nọkọta m kwụsị gị ebe a m na-ekwugheri ana m ekwugheri naanị karagbo na anị atọla m obi ụtọ ma ọ bụrụla ọbụla ezila ede ka ma ọ bụghị ọnụchile ede rasị m ọ bụ ọnụchi na ndị ịrasị gị ọ bụrụ ọnụchi na ndị ịrasị gị mgbe nwa ngwa ọ bụrụ na ọwụ eziokwu ka m na-agwa gị ya mkpaka mgbe ele m anya ọwụghị eziokwu ka m na-agwa gị mpụ n'ụzọ mpụ ha na n'ụzọ m na-aga n'ụzọ ugbu a ekpe ụgbọelu kpọgbuo m ọwo Chineke nna agaghị ikpe ma mara mba taa dịghị ka ọ ga-ekpọgbu ma mara mba taa wa asịla m egwerela nwa Mbaise gwa ọgwụ ego Chineke nna agaghị ikwe ndị ihe isi kpọọ mgbo ihe m ji kpọọ gị akwa ịma ọga m onye nwe ụlọ ịma na obi South Africa ọ ga-abata na mgbe na-adịghị anya mgbe ọ wụrụ ọ na-abata enwere ụmụ nwa onyinye ndị ọ na-egotere m ma ọ wụrụ ma ọ batawa ya bata ha na m chee gwa gị ya bata ha na aga m ewere onyinye ndị ahụ ọ ga-enye m burie butere gị na shọpụ gị kene karagbo na mba akụkọ gboo na anya alaerasịrị m ọnụisi infact kena gboo mbụ otila alaerasịwa m ke mbụ ka ọ ga-ịbata gboo na anya ga-evuru ya wee niile egwere ga-evu ya oge echi mbụ onye ndị nne otila ga-ada arasị mgbe ana m eme ihe ndị ahụ mgbe m na-amatabeghị onye nwe oge echi ebe ị nọ oge echi ebe ị nọ enweghị ihe jikọrọ gị na oge echi lee m agwa gị ya bata ha ana
aga m eburu ibu ndị ahụ niile obi iri m para ya kpatara gị ihe m chọrọ ịjụ gị wụ ọ bụrụ na ị ga-agwachi m ya gwachie m ike kwe m ya ka nkwa na m bụrụ onyinye ndị ahụ bụrụ ebutere gị masị m ajụọ mgbe nwa ngwa ị gakwa ahụ m n'anya ọ ga-abụ na mgbe m hụrụ na ha ọ bụ na m amara ma hụrụ ụlọ anya ma m ahụfụla anya mgbe ọ gaghị ọ bụgharịrị ma ọ lafụkwanụ ndị mara na ịhụnanya adịghị ụwa m agwụla nwa ngwa ka a na-ekwu na m rasara ya ike echi ka ma ọ rasara ọnụ uchi onye si gị kpọrọ kama ti na ọsọ so onye ihe na-aga m n'azụ pamtụ chief ga ya so mma eshi bịara nga asị na ịchọga ọrụ tatu ahụ gị niile mgbe aka m ji mara na agụnwa ọwa ọrụ ka ịchọga biko tụtụrụ anụ niile nọ nga ụlọ lele mmanya so ihe chief si gị klin ụlọ ka ịbịa klin anụ asị gị shie nri gị ịbịa shie ọnụ nwaanyị onye mere gị butere aza ahụ ya aja n'ime ngwa jikọta na ọnụ ahụ jisie ya ọfụma jisie ya ọfụma jisie ya ọfụma jisie ya ọfụma Rufus ịtala ahụ ojú ọ̀nà pẹ́pẹ́ dòjú tó ya bíkò ìyẹ̀ tó kún ìyànà ọ̀sán Chief! Nsogbu. Chief! Okay. Nnu ha na-akpị m. Akpọla m chief now. Chief! Chief o! Akọ̀pọ̀ ya nìkan. Ka m kpọ chief onye ala. Ngwa Joshua please. Ngwa Julia. Cleaner cook. I don't know what I'm doing. Yeah, can I walk? Yeah, we'll wish you. I don't know this way.
Agora não vamos aqui chorando na. Ana ga this way jawne. Ana ba ne yaji. Nna ga ga since acho kwa gi na office ki kamshi. Ishiri mi aya na ya de na ekpo okum sika mu be nye. Iyo ya joyi. Ono ma ga ege. Mba odi oku. Odi oku. Eta go dia. Ele ishiri ya. Ọdụtọ. Ama m ke ele go ta ama m tie ya poison. Wani ma ka gi tie poison m hụ na gi gere nkịta nwụrụ ha ma gwa go okrishi. Ngome ga mena wa ka ke nwe nke were ya si gem n'ọnụ anọ m tuti ejile maka m tocha mgbe egbe. Ị ga-ewere ya na ka isi ya n'ọnụ. Esimesi. Ano m. Inu ya ukwu. Asị m na ị ga-aga kwa aka gị suru ya na-esi m n'ọnụ. Rufus, isi mmụọ ga-eme gịnị? Ekpuru m Rufus. Kai. No, sa. Enwetara gị n'ihu ọrụ na ịchetara na ị ga-akpọ m saa. Arụ na-enweta gị n'ihu ọrụ ugbu a na-aga ya wa ọnụ. Chọwa onye ga-abara mba. Gaa kwa aka gị ebe anya mmiri. Chere, msi gị nye m ụkwara gị sị nnọọ maka nwunye chief. Maka nwunye chief? Sa? Mba, m ga-ebutere gị ya. Chere n'ọsịsọ. Nnukwu nga, ayi, chairman. Ana m ka m weta efere. Ọ dị ka echefuole m. Mana sa, amana m mara. Again, we talk one and get your bros. Chofu oboro grobe. First after me, I got up at where it is. Monsis, you will kitchen job. I didn't have not like I need to plant that yam. Hey. Ele ebe m ga-esi ebe agba aga ugbu. Hey. Rufus gaje were ihe agwa Chief so jidere anyị ebe anyị na-ata akị ọnụ. Chief achụdala anyị n'ọrụ. Hey. Ihe m ga-eme ji wepụ ihere nke a n'anya m. Ka gwụkwara ike o. Enya, iye jumo, enwere akwanonga. Enwere akwanonga, bia. Like oge na ho. Na iye ndu jumo. Ojumo. Folks, nya wa ko mada bo. Igakwa mo na ngeri nu mulonga. Imana mbi umu muntu mna hana ngani. Ndosa. Biko enwere akwanonga.
ke owura ko ne ko na kitchen na ke se mo ke madam inshallah na ki ko han ko ke se mo ke madam nga se me ko ga ma da ihe ọrụ ụlọ ga osisi cheese bed ebe a kwesịrị eji ga-ebi okwu ihe jizi ebe ihe nọ n'ukwu akwa ọkụ nwa resolution nweta akpa ihe ere gburugburu mgbe ya akpa na gị titụrụ m ya onye ọsọ bịa chere na ọ na-eri ka m ji ebi bifo gị ga itiri m onye ọsọ gị tiri m ihe nchọnwụ yalla n'ime ahụ bịa iticha nchọnwụ ititụrụ m ọgbọnọ bịa titi ya nutmeg kọrọ ewere bịa cha gị titụrụ m ya nzu nwanyị gaa n'ime na you face it through there. So, Nima, why? Oh, give it here. Oh, give it here. No. Hey, yeah. I want me to initiate you through me and later. Come on. Yes, sir. I told you I got it. This year, after 3 minutes, then we are digested and we can eat proteinous. Yes, yeah. You know, the check on that. You know, the get now, the yeah, make on the well, each or here, low pay, when I go to low pay and water. I need to show why you're over baby and water. I will never forget. You will share me. Yeah. Kakak pakai rugi sungguh, ini lepas dia punya. Apa dia kaya? Mana kedu ihe chọrọ ka anyị mere fọs n'ihi na ịhụna na o jighị anya ya igwe ọ bụ ihe nna gị gbara ya ka ọ mee egbuo onye ka egbufuo ya ka mmadụ nwe udo n'ụlọ ga-egbuo onye na-egbufu nwa ịma na ọ bụrụ na igbuolu fọs obi agaghị adị papa gị mma n'ihi na anyị na Rufus enwe egoro esemokwu nke ịmakwa ka chụtanụ n'ihe eme nwa agakwa m anọ n'ụlọ ahụ Gateman nkịta enwe ikikere nnọọ na-agwa m ka otu ụlọ shimasha agakwa m ekwe ya n'ụlọ ahụ ga-achọ ihe ị ga-eme o ngwa ihe mere n'ụwa na ị ga-enwere m ndidi ama m ihe m ga-eme nwere m ndidi ada ma ọ mere mụtara m mami amụ ya ka isi ụta agbadocha ihe Rufus bụ obere nsị ka ofe nkuku ya ga-eme ya even I'm about to go to you know. Yagafe, in fact, I'm going to stop combo like okay, chief is 10% them you create house. Mama, Blagafa. Mam Salamanu ni resrim, no taya de ma. Manini kamo nem resre. Manini kem jo pom la ko pasha ba. Gali shala kwa ga futa wa pa ya de ma. Allah ba ka le choga likata mu. Ha bu hembranga, ada ngana bi sabre. Anola m langwa, amamu wala ngwa ka ihe. Ha bu ụtọ mmanụ nri. Ụtọ kembu nkwurere ere. Ya mbula hembranga gbu omuli gi nya achime ego ahụ m nyere m. Iji nye achime ya nga gbu. Ada ngana bi sabre. Manini kem. Hey, Chineke nna le. Manini kam gara m ji aka m lab ga futa. Lọta ya adịghị mma.
ma gị bịa nga na adasịla m gị n'ahụ ikpe ego mgbe adịghị ya ma bụ ma nri kwanụ ihuru ọchị n'ihu m ọ na-echere abịa nwere igi agbọtọbụla ichiche batakwanụ bịa bele ewo ịbịara izu m ohi na shedi m kama ohi na izuwa m ohi nga na gbolu ndị mmanụ iri m ma m na-ahụ ego mmanụ iri legorela agaga gara nne ya egwere ga-etecha m iri rakpụrasị aka lebere nga na ebe ebe narị m ikpe m ihe ahụ ohi gị batakwanụ ohiwo ọbụghị ebe ee m na-arịọ ego ha zụrụ azụ ọ bụ ohi na ọ bụ saa m na na ọ bụ ohi ee anụla m ihe kwuru aga m adị abụji oge na-adịghị anya biko metụrụ ụlọ mgbagha ọkụ ka m were nwayọ kwụnyekwa ọkụ ahụ nkwenyecha agha ma bịa ịnụla ọ dị mma lezie n'anya biko ịnọ kemgbe na-akpọkọchi gị gịnị mere wee ihe gara nnọọ n'ime ahịa n'ime akwa niile nọ n'ime ahịa ihe agwụla ha igotere nwaanyị efe ndị mgbe ka isi nwaanyị hụ iri gawa skuul ka ụmụachi bịa chịwanye ọchị kpọwazie ya nwa mgbeke chief aghọtagazi m ihe ị na-eme o aghọtazikwana m ihe na-eme gị odozi m anya a sị na m nwere nku ma m efeliela ihe na-ewute m na ma mụtara nwoke a sị na mụtara nwoke bịa zụọ ya otu m siri chọọ m zụcha ya wụrụ anya bịa lere ị gara na-agwọta ihe m na-ekwu ya ekwentị gị na nwa gị nwaanyị iwu ọnwụ na m dore n'ezinụlọ a ga-adị ụta biko dore m ya chief ị na-akọwazi na ọwụzi m meziri anyị ji anya mụtaghị nwa nwoke ekwa ọwa wụghị ihe ị tinyere m n'ime ka m mụpụtarala gị ekwuo m ihe ọzọ ga-eje were aka ka ihe na anya ọzọ lee ka m gwa gị iwu ọnwụ na m dobe n'ezinụlọ a otu ahụ ka ọ ga-adị etu ahụ ka ga-esi wee dobe agaghị agbaghị emeghị m efe mena ibe anọrọ nga gbodo agụ bọsịwa ekwuruga n'elu ekwuruga n'ala mana gị lecha anya gị na nwa gị ụnụ si na gụnụ kara gị ime unu gị isi nga akpara nwa unu chief ọ gwara m na nwa m na-aga o